Mmadụ sigasị ebe dị iche iche na kansụl Ọnịcha South nukọtara nnọọ na mmemme ihe Chineke nna ekele iji wee kene Chineke n'isi National Chairman All Progressive Grand Alliance, APGA, Barrister Sly Ezeokenwa, ma a nọkwara kwupụta afọ ojuju e nwere n'ebe Gọvanọ Chukwuma Soludo nọ maka ịkụnyezi mkpụrụ dị mma na ya bụ otu pati nakwazi kansụl ime obodo ahụ. Ya bụ mmemme dọtara ndị mmadụ si ebe dị iche iche, ma ndị dị otu pati na Chuba Ikpeazụ Stadium, Ọnịcha, bụ ebe merebere ya bụ mmemme, ma ikwu na n'ọchịchị Ezeokenwa nakwazi mmepe zuru oke na atụmatụ dị iche iche Gọvanọ Chukwuma Soludo ji n'aka bụ nke maka na-echara anụ eji ike abana pụtara anyị akụkọ a. Onye kọmishọna nke ọrụ pụrụ iche, Barrister Beverly Ikpeazụ nke m dị iche, onye meyọ nke Onitsha South, Chief Emeka Oji, nakwa onye isi oche APGA na steeti a, Barrister Ifeatụ Obiokoye, toro gọvanọ maka ịrụcha General Hospital nakwa okporo ụzọ ruru 18 n'Onitsha South na ihe ndị ọzọ ga. Ha tokwara Ezeokenwa na Gọvanọ Soludo. Ukpe ekene ka anyị ji inye gọvanọ anyị, ezigbo mmadụ, nwoke na-alụ ọlụ. Ọ bịara obodo onunwa ka o gosi anyị ka esi alụ ọlụ. Agụrụ ife ime Ọnịcha South orika. Onye isi oche APGA n'obodo Naijiria, Barrister Ezeokenwa, nakwa onye bụbu onye isi oche APGA na Naijiria, Chief Victor, kọwara Gọvanọ Soludo dịka onye ọchịchị nke sitere n'aka Chineke, bụ nke na-arụ ezi ọrụ na-enweghị ego ebitere. Mr. Gọvanọ, ihe rụrụ arụ elika, nke ị ga-arụkwa arụ karịrị akarị, mana sọsọ ofu ụgwọ ka anyị ji gị anọ anyanwụ ka anyị niile ji wee nọ n'ebe a. Ife anyị ga-enwe n'Ọnịcha South bụ a minimum of 100,000 votes for APGA. Nwoke na-alụ ọrụ mụnwa na-etuzi ya ome nke ahụrụ anya kee ka mmadụ ga-esi na-arụ ife niile a na-arụ ebiri ego from bank. Kedu magic dị n'ihe anụma ụnụ abụrụ na aka Chukwu dị ya ee. Na okwu nzaghachi ya, Gọvanọ Soludo toro ụdịdị nnabata e nyere ya nakwa nkwado nke na-eweta ezi ọchịchị. O tokwara Chineke maka ileta ya bụ pati anya n'oge ọ nọ n'ihe mgbu, tokwa ndị ngalaba ikpe nkwụmọtọ Naijiria n'etu ha si wee kpee ikpe ikpeghe anya oghe, kwezie nkwa na ya bụ mmepe ga na-aga n'iru. APGA ga-esikwa n'ike na-aba n'ike iji hụ na steeti a na-etowanye nke ọma.